So nwoke ya na-alụ n'ọlụ wee sị ya na ọ na-abịa late rinne o, na ọ bụrụ na ọ ga-ekwe ka fanye ebe ọ ga-ebi ka o wee nwee ike na-abịa n'oge ya wee kwalụ with all pleasure wee nye ebe ya ga-ebi o, ya wee kpọrọ ụmụ ya wee jee ebe afọ wee bili wee na-eje ọrụ. Ihe bido fịabịa arụ with ụmụaka na abụọ, ya wee sị ka ya gaa Lagos, yọtago na ebe afọ na enwe more opportunity, ya wee tụtụkọ ife ya wee gaba Lagos wee lụọ sị m nne na ya na ụmụ ya lalụ na street for days before ha wee nweta ebe fanọ. Ka a nọ ebe afọ still na ụmụaka ekwere arụ ọrụ chaa ịgbago na onye kpọ ụmụaka na abụ ihe na-afịa arụ, wetakwana nwanne ya nwoke ka eke ịka asịkwa ka afọ do iru ebe ọzọ chọọ nwaanyị ọzọ tren onye nụba nwaanyị chefu di ọ chọọ dị ịma na onwe nwanne maybe because na-ekwugo na papa ya abụrụ ya nwa mụrụ ya, maka na ya mechezi emebe investigeshon asị na mgbe na o nwere mgbe papa ya na mami ya sere okwu, mami ya wee nazie on that process o nweta enyi nwoke ọzọ. From there the guy tụba ya ime tụbazie anya ime, papa ya wee bịakwa ya na ya na-abụ dozie o wee bụrụ dị afọ ime wee bata wee mụọ onye ọbụla ejima, ofu nwụọ ya nwa fọlụ. Abụghị ọtago na ife meno. So onye akwarịkata na Lagos na onwe this woman ya fụrụ, the woman wee mebeli ya ebele na the woman na-ama na-eje motherless baby, wee sị anya kpọta ụmụaka ya na-abụ ka a na-enedo anya ka ọ na-enyefe ihe ọbụla o nwere ka o wee nwee ike lụba ọlụ. Ya wee kwalụ wee kpọrọ ụmụaka ya na-abụ wee kpọjelu this woman na this woman ada anakwu ya ego kama na ife ọbụla ya nwetara na-enye n'ebe afọ ka ụmụ ya na-abụ nọ kịta as we speak, ghọta na anya na-ewejelu ha ife bọsị ya fụlo, mana still na ya ga-akwụ n'ụgwọ ụlọ nke ya nwa take any care of herself. Na o nwekwara ebe a na-esikwe nri ebe afọ na ebido na-ejekwa ebe afọ na-enyekwala ofe aka ịmagolu nọ ife a na-eme ebe afọ ka ya nọ na-ata afụfụ takata afụfụ ruo one day phone ya ring ya na ama onye na-akpọ ya anti ya afọ ya bịakwa ka o buru papa ya na-arụ adọrọ papa ya. Ya sị ya ka papa ya nke ọwụ, ọ sị ya papa ya nke afọ ọmanụ bụ papa ya. Na mgbe a na-ekwu o wee bụrụ na ejima papa ya abịago bulu papa ya, ịghọtago ọ nọziala na nke na nwanne ya nwoke ajọ ọkwa esel. So na ejima papa ya try gidego ike kwụrụ ọtọ gwụ nwaanyị mmadụ, ya wee bido wee wetebe ihe ọbụla ya nwere wee na-enye the woman wee na-atụkọ wee na-ebugeli this man. Ọ sị na ihe niile ya nwere ya tụchara ya n'isi this man, kekwe n'ife a ga-eme maka na onye nwa bụ nna ya fụrụ anya o, ya na-enyekwa ha ego ewezọgide this man zọgide the man ma nwụrụ. Asị bụ nna ọkwanye ahụ ka this man nwụrụ ike kwụrụ ọtọ gwụfa adị na fana abụ bụ nwaanyị na o nwere ife ha nwere ike ime ha wee kpọba na nwa ya nwoke o, mana mgbe arụ adụrụ ya na-akpọkwa this guy ọ sị na enwere ego ịkpọnye ọ sị na enwere efe na enwere ego bịa fụnụ nna gị cha bịa ka nna gị gwa gị okwu cha omekete dị nyonye anya m ya fọzialụ until o wee nwụọ ha wee kpọnya sị ya na papa ya nwụọ. Na amakwa ihe this guy ime o welu moto land ozugbo bulu papa ya na village na-agwaghị ha o wee na-alụọ na-ewe sị na a ga-enyi papa ya, yọtago ewee si weta ego eji ego akpati si weta ego eji ego nke o wee gachete na ọ ya agwa ha wee sị ha na ya jikwa wee bulu ozu papa ya na ife a na-achọ bụ ego eji ego nna ego eji ego ime ma ndị mmadụ kpọbana ya nụ. Ya wee sị ha na this man yara arụ for months na 1 naira shishi na that guy yibuola ozie atịra na this ọya papa ya na ọ bịa na ụdị fụ papa ya mi afọzalụ na onye na nwanne nwaanyị apagharịgideli o wee nwụọ na ya mara mgbe o ji wee buru papa ya wee na village na ọ gwara ya na nke bụ ntị izizi ya na anụ ya kịta ha wee tie ntatie nke wee rịta wee rigolie wee kwabịa. So nwanne nwoke mebezie n'ife dona ya ewee nye papa ya, ọ sị m nne ọ gụchakwa ahụ this guy wee leta wee rigolie wee na-adụ ya si na ya mesie nye na nke nwa ga-emie ka ọ ha akọ so many things ọ ga-emie na ọma nje ije n'ije ọ ga-eje agba mbalị a. Ọ sị m nne na o nwere ntị enyebeli aka nwanne mami ya n'obodo ebenyebeli aka mgbe ya gbagotere Lagos nọgidezie dị umeanụ kwụsịkwa inyeli aka sọsọ Chukwu mara ife nwanne ya nwoke gwara ya. Afọ ịghọtago a na-ekwe akanyekwa ịkwa nne ya nwanne ya nwoke agwara ya
nọ ka olubezili nso ka a sị anya weta ego eji ya akwanụ nna ya na ego ezuru, o wee kpọbakwa ya na fon. Ya wee sị ha na shishi tọrọ na ya nwere n'ife niile ya nwere ya tinyelie na arụ na aya nna ya, na nna enwe ya nwoke na ọnya ka ọ dụọla ịkwa nna ya na ọ bụrụ ya ka ọ dụ. Ọ sị m nne na ihe ya na-agwa anyị ihe na anyị na nwanne nwoke akọt gocha iso like na ngwere ife jikọzi ife. Sị m ndị a na-akpọgheri bụ ndị many abandon ka a na-ata afụfụ, ndị si na ya na ọ bụrụ papa ya nwere ya jee chọba nna ya. Ya amaghị usoro wee zọba dis guy zọsị anya olu ka ọ nwụrụ kịta ahụ ikubekwu ya. Ya batazie akwasịa nna ya achụpụkwu ya anụ. Achụpụkwu ya just because na o nwere nsogbu wee nata. Wee chụpụ gị ya, o nwere onye na-ajụ ese, o nwere onye chọrọ ịma. Ọ sị m nne na e nwere ego onye a na-eti n'ijikwa nna ya, na ya nwee na ya ga-enye nọ na ya nwere, mana uche ha bụ na ya chọrọ itinye. Ha na-akpọ ya na-akpọ ya, kedu ife ya na-alụ onye chụ ụmụ na-abụ? Kedu ife ya na-alụ nke na obodo oyibo na-enyere aka jụzikwuo na ọ manyere aka sọsọ ha nwa ma ihe ha ga-alị ya. Akwa ịghọtago? O wee na-asị m na ya tiri ihe niile ya nwee wee zọọ dis guy, nye kwesịrị ije akwamozu ya. Nye kwesịrị ije akwamozu nna ya, maka na tụnye gwa na ya decide na ya ma nje, maka na fa gwara ya agwa na ya belongoro that place, na ka anọ ihe a kịta na ya nọziela onwe ya, na ya bụzi nwe nne nwe nna, na ya mara ịbịa si wee pụta. Na ife anọ na bụ onye ọbụla chọrọ nwa ya na ya nwa nye solu ha create another family because na this family have rejected her. Na nke kasị njọ bụ nke nne ji ya na ya na-abụ na-afụtakwu edu ka onye bịara abịa. Nwatakịrị ka ya bụ, nwatakịrị ka ya bụ, a na-eni anya ka ya bịakwa nwoke si na ya bụrụ nna ya. Mala ajọ ife ya mee kịta anya kwuo, onye mala ajọ ife ya mee ya gwa ya, maka na etu ya nọ na ya blọkụ sigofa ncha niile, ife niile a na-akpụ ya agwa okwu, ya blọkụ sigofa, na ya chọọ ka ya nọrọ onwe ya move on, take care of ụmụ ya. Ọ sị m nne ka na-akọrọ anyị ha na o nwekwa ihe ya na-eme nwere isi o, na o nwekwe na ya na-elive from people's help. Ịghọta na ya na nwaanyị afọ napụrụ ụmụaka ya wee nwee ike na-agbaghalị na-eme one thing or the other. It's not like na ya ji ego ya wee sị ka amalife ndị mmadụ lụ. So nwanne m, kedu ife ilo, kedu ihe ọ dụgụkọ this lady mee na o kwesịrị ije mgbalụ papa ya? Onye move on, forget about them, maka na ọfụgo ka o si wedo, o nwere ozi na o nwere nna, ọ makwa ebe o si, and na step mother ya na aunty ya chọrọ iji anya wee fịa. Ka onye chinyebe azụ ji elachaba bụ ike ka e wee hụ na o nwee family ya gba akwado ife ya ga-eme. Na ka na-agwa anyị ha na ya nọ Lagos now. Oh! Ihe m chọrọ ịma bụ this information ha reveal on this girl na kedu ife o ji ya eme. Ọ bụrụ na nwoke ka ọ nọ nwaanyị, kedu ife o ji ya eme? Nwaanyị unu mana one day na ọ ga-anụ di si bụ unu pụọ. Anyway, amakwanụ m ihe m ga-ekwu, ma ekwute ofu. Honestly, ndị mmadụ na-ata afụfụ, ndị mmadụ nwere nsogbu o. Mụrụ m etu m ga-esi wee kwu, but gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu this lady aka iji ma ife ọ ga-eme. Banyekwasịala m aka tụso ozi aka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.